Nneọma na-ege m ntị, Nneọma nwaanyị obiọma, nwaanyị ọma, Ezinne. Biko, Ezinne ka m ruokwa ala nne m. Ekwekwala ka echiche ọjọọ ma ọ wụ uche na-arụghị mma bata ṅụ n'ime iji gbaso nwunye nwa ṅụ agwa ọjọọ. Nwunye nwa ṅụ na nwa ṅụ nwoke agwakọrịala ọbara. Ọbara ha agwakọọla, especially ma ọ bụrụ na ọ mụrụ nwa ṅụ nwoke nwa wụkwanụ ụmụ gị. Nwunye nwa ṅụ nwere ihe ọ ga-eme gị lechaa anya, gị leghara anya, gị loo nwa asụ. Chukwu abịa gọzie ṅụ, gị nwee nwunye nwa ga-asọjestịrị nwa ṅụ nwoke so kpọta ṅụ oji bekee, kpọta ṅụ ebe ya nọ ka ya elekọta ṅụ. Biko asị m ma jụọ, ụdịrị nwunye nwa o kwesịrị ka akpa ya agwa ọjọọ? Ọ gịnị wụ ihe a ụfọdụ ndị nne di mgbe ụfọdụ na-emego ụfọdụ ụmụ agbọghọbịa ụjọ, eme mgbe ụfọdụ ya dịka nne di mmadụ ọ kwesịrị ọwụzi ihe ọ na-amaghị ụtọ ọ ga-eme, wụzi ihe a na-atụ ụjọ, wụ ihe a na-eze eze, wụrụ ihe a ga-echeta ọsọ na-agba. O kwesịghị ekwesị. Nneọma, Ezinne, biko, ama m otu isi ahụtaga nwunye nwa ahụ, ama m ihe wụ ihe o mere ṅụ, mana o kwesịrị ekwesị ka ịghọta that na nwunye nwa ṅụ wụ nwa gị. Ọhịa ejiri kpọọ ya, ndị bekee jiri kpọọ ya daughter in law. Daughter nọ n'ime aha ya, gosi that na ọ wụ nwa gị. Ama m n'ụdị iji chọọ ịgba nwunye nwa ṅụ akpị, mana o kwere m ghọta that na otu na ọwụ gị buru ya n'afọ, e nwere ihe ị ga-eme ya, ya ele ṅụ, ya ghọta truly na ewughị nne ya. Enwekwana onye tiri shuga n'ọnụ ya gbọpụ ya. Gị were nwunye nwa ṅụ hụta ya dịka nwa ṅụ, treat ya dịka nwa ṅụ, nnabata ya. Eche m na echiche ị ga-abịawa nke ịsọ ṅụ oyi ọ ịtụ ṅụ ụjọ, rute nke na marriage ya na nwa ṅụ ịdawazi kwarapụ. Asọ onye kọsịrị ya na-akọ akụkọ ya wuru nne di. O nwere age mmadụ ga-erute, ya elechaa ihe ụfọdụ mgbe ụfọdụ ya hapụ gị, ya elekere ihe ụmụazị na-eme ya elu asụ, ya elekere ihe mgbe ụfọdụ ya akọpụga, wepụ anya si na ihe ọwụ ihe ụmụazị. Oke nrụwata na oke imegide mmadụ ruru aghụghọ ya bịa wụrụkwa a member of your family. Gụnwa wụ the queen mother ịnụngalugbo ene, ịwụ young mother in law, ịwụ mother in law ịgbanyela agbanye, daughter in laws juru ṅa ahụ, ụmụ ṅa alụzitecha na ụmụ alụzitecha na nwaanyị. Chineke ga-agọziele ṅụ, ghọrọ ha queen mother. E nwere ihe ị ga-eme, ihe ahụ ị ma na ị ga-eme ya nwa ṅụ nwaanyị, emekwala nwunye nwa ṅụ. Ihe ahụ ị ma na echiche ahụ ị na-echere nwunye nwa ṅụ, ị naghị echere nwa gị nwaanyị, echekwarala nwunye nwa ṅụ. N'ihi na ihe nọ n'ụwa n'ụwa turn by turn. Ebe a na-ele anya osisi ga-adala nwere ike ọnwụghị ebe ahụ ka ọ na-adala mgbe ụfọdụ. Ị maghị onye ga-ebute ṅụ n'une, enwe onye ma ihe echi ga-eweta. Ụwa wụ otu mbịa, life a na-ebikwa na ọrụkwa na oke mkpirisi nke na mmadụ gbatata na mmadụ, o kwesịrị ịsapa aka ịhụnanya, sapa aka udo, n'ihi na oge ya akọwala. Ọ gbamie n'ụzọ, mgbe mmadụ gbagidere gbaa ụzọ ihe ha n'ụzọ, gbaa hụ ihe ahụ ya, ya ewepụga nrụwata n'ime ya, were udo bute ụzọ. Ịwụrụ onye nne nụ ngala na gị lechaa onwe ṅụ, ndị omi nwunye nwa ṅụ niile ha kpọṅụ n'ọnụ, ha sị na ịma ha eme, onye ọbụla kwere ka i mere. Nne ma ọma ezi na ọ dị mkpa ka anyị lechaa, tụgharịa, mara otu anyị si emege mmadụ abụọ na atọ si na ọrụ ha mma na-agba ọsọ. Ekwesịghị ịgba ọsọ. Ọwụ ha niile ga-agbazutecha ọsọ, something dị wrong. Ana m arịọ gị biko megharịa, kpọọ ezinụlọ ṅụ, kpọọ ha meeting, chịkọta mbụrụ ezi ṅụ, ha ịwụ queen mother. Biko wepụga nrụwata, wepụga ikpe oke. Ọwụghị nwa m, nwunye nwa m, ọwụ gị zụrụ ya, ọwụ ịhụnanya ka jikọrọ ya na nwa ṅụ kpọbata ya n'ezinụlọ ṅụ. Gị nwa ṅụ mere iji ghọrọ nne di gị. Ile ihe mgbe ụfọdụ cheta maka nwa ṅụ gị ghara igebe, n'ihi na nwa ṅụ a na-ekwukwo n'okwu ya na nwunye nwa ṅụ a agwọrịala ọbara ha agwakala, aghọọla ahụ di na nwunye. N'ime ihe niile aghọọla ahụ di na nwunye. Wetu obi, mee obi mgbasa, ka ezinụlọ ṅụ nọrọ n'udo before Chineke na-achọta ṅụ. N'ihi na ọ wụ otu esiri dee, onye mezie ụlọ ya, ya pụọ n'obi ọma mgbe chi ya chọtara ya. Biko ọhịa m sị ka mbịa gbotowe ọnụ ngalugbo ene akụkọ akụrụ n'isi nne di. Akụkọ na-aga isokelugbo na-abịa after this one, ọ sọrọ m oyi na ntị, gbaa m wuruwuru.
unu mana aga m ekwucha na hapụ ikwu ebe isiokwu m si abịa. The next video m na gị drop, ọ ga-akọwa vidio n'unu ọfụma ọfụma. Udo dịrị unu.